ife nwanne m ụwa bụ onye mere ike ya ọ na-abanụ ụwa bụ onye mere ike ya ọ na onye ozi ọma si n'ụwa bụ ife efu ụwa bụ onye mere ike ya ọ na ndị Igbo kwuru n'Uwaezuoke ụwa bụ onye mere ike ya ọ na ha bụ vanity of vanity ụwa bụ onye mere ike ya ọ na Solomon na intokamo ụwa bụ onye mere ike ya ọ na were nwayọ na-achụ n'ego ụwa bụ onye mere ike ya ọ na ife ụwa ịma na ọ dịrịzi ụwa bụ onye mere ike ya ọ na ụwa bụ onye mere ike ya ọ na ụwa bụ onye mere ike ya ọ na ịmalụ nwayọ na-achụ ego ụwa bụ onye mere ike ya ọ na nwanne m kwụwa aka gị ọtọ ụwa bụ onye mere ike ya ọ na ụwa bụ onye mere ike ya ọ na ụwa bụ onye mere ike ya ọ na Nwaneto Chukwu obi ama na ụbụla ya bụ asụsụ ụbụla eke ọgba nwere ife dị n'isi mana ife a na-achọ ime ka ịghọta ị ga-akabarụ lotasị ya ị na-ege m ntị ife ọbụla m na-ekwu na ịkabarụ lote ọfụma ilu edetuo ya n'akwụkwọ ka ị wee nwee ike mee gịnị sụgharịarịa anyị mana ọrụ anụ asụsụ anyị ndị be anyị asụsụ Igbo ị na-ege m ntị amụghara anụkwu jami na-afa na-asụ ka ị wee nwee ike sụgharịa na jami na ka ọ wee ghọta ya ọfụma marụ m ife kpata na-agwasị ya ife ọ ga-eme o je na-eme ife anyị na-agwara ya chief e nwere obere ihe nwoke m akọwasịkwara m ịma na ọ sị m na ọ bụrụ na ọ lụa ụdị esi alụa na ụfọdụ ndị na-aya alụ ṅụọ ya fa ga-anwụsịsị ife ọ gwara m maka na ife niile eji arụ dị ọgwụ nwere nke na-agwa arụ ọkụ dị n'ime ya ife ọ gwara m chief Aista stop take over Aista chief Aista kedu ife ọ na-ekwu chief Aista okwu a na ọ sị gị ozugo na gị wetu ubi gaa na gị na-ezugo chief Aista stop take over ya bụrụkwa ife ọ na-ekwu ọ bụ na ọ bụrụ ya ma yo ma nyanwa ụnụ nche Aista nkịta na anyụlụ na-amụrụ na nsị dị ụfụ gbaa mbọ ọfụma dị ka ime ife niile a ngwa anyị onwekwa nke ilozo ịmanị na-achọ m okwu kpọrọ nkịta mgbe aji eto na guest room ifront Igbo n'anya
hapụ maka lee ejiri kantị ejiri ihe a anụ a na-egbe egbe ọ na-ata nri ikuku ama ọ na-ata nri onye isi nchụaja ikuku ama n'ọnya nna onwe kwọnụ ọrụ anụ ọcha egwuregwu a nkịta na-anyụrụ na mụrụ na ntị na-achị achị onye ọja ọ bịakwana mana nsogbu ọdụrụ ife ọ na-ebubata ọrụ anyị were na-egbubiata ndị mmadụ wee nwee nke anyị ji ahazi ụmụ ibe ụfọdụ n'ịgba alụ ndị mmadụ na-anwụ economic recession ma na-adị mma nri adị a na-eje a na-akpata ego a na-eme ife ego onye na China onye ma gị na China ele afa na-etu gị na China ya wụ gazi China onye nhazi China ma major China onye na-akpọ major the major of China ma afịa mopeka park ya you chop and big one go come pasa no okay is there imo ebe na-akpọ China kedu onye nwe na China ngwa imo ebe a na-akpọ Lindu Falane na Benji ebe a kpọrọ Olympics ma ebe ọ dị ngwa n'anya imo ebe a na-akpọ Igbo ezuo na Gwando ịmara ebe ọ dị ịka bụ nwa nyaa na China anyị nwa bụ ndị jebe China gboo enwere m ụlọ na China biri na China na-eme biz na China otego mbi China Okay boy, ika bụ okay boy, kana bata okay man. So park ya. So I na mazi aka ego. Nika bụ okay boy yo. Ikana bata okay man. I na mazi ego cash. Pasa ikana we gi. Abu cash ka na mazi aka ya. Ijile ego. Tony. Ika bụ wajai. Ebu konkere. Ebe m na wo konkere Tony. Oya pempe wan ijikwe cash. Ipempe iji cash. Iye chori iri ego. Adim ready the set. Madam Cash. Why chita maya? Onye ọla chọrọ ịṅụ mmanya na tebụl a niile. Chinya ya mmanya, just give them. Chinya ya mmanya. Onye nhazi. Okay boy. Nye ha azụ. Brother. Oh, okay boy na-ekwu okwu. Small boy park ya. Small park ya. Ipempe. Ị ga-adị ekwu okwu. Ị na-eme mmacha. Bros. Biko wetu ono. Wetu ono ebe a bụ ebe ndị mmadụ dị nne ebe a. Ị na-eme mkpọtụ ebe a. Oke na awara. Oga sorry biko. Sorry. Ọ gị gbasara gị. Ezigbo mmadụ. Anyị ihe na-enye gị nsogbu. Kedu ihe ni cash nke m? Kedu ihe na-eme nne m? Ihe na-eme m. Nwada, gwa your customer respect onwe. No, man. Design na kita. Man ebe a no nonsense. Gị eme. Gene me nne m. Ihe me ngere nwoke. Imo nwa boy m ka. Maybe wait till no be around. Chori me ngere woje. Ye ni me ko bonye. Neki. Okay, mo na sumeta, okay, park. Na logo dim kia first. Ibonye. Okay, boy ni ko nwoke m. Yes. Na ata azụ. Ndị ọsọ agba ọsọ. Onye Igbo onye ori azụ na ole. Okay, yes. Ezigbo ori azụ. Okay, boy ni ko okwu. Kekwere ine nu maka ọ dị ka ọmụacha okwu. Adị m like Kaina pa kaina. onye na-enu aka ọ dị ka onye abụọ nche okwu. All this boy na find my trouble. Nwa idiot a. Chuchu. Nehi ne tebali onwe gị. Baragash. Amọkọ m ife a na-agọ Okey boy. Onye eze na nke obere mama n'oge ego ụmụazị akọgide gwanzo China. Okey boy bere oke ịkpali onye eze and then go le bottle. Amọ ife a na-aga aga ebe ahụ. Onye eze. Kama na pali. Bịa ka anyị na. Ọ bụ nke bịa ka anyị na. Okey mana anyị chọbụ na tupu ihe eme. Ejikwa abalị arụ anya. Okey na ihe na-ekwu. Ịmakwa ndị na ebe ha nkwu ike bụrụ ndị oshi. Bekwa ka anyị na ka anyị jikwa ya laba.
Okay, I talk me na na kai na za. Get my key. Ima waze be key. Get key moto. Chief. Ina naziana. Nwa mbata kita we sim no mo ina akpale. Ngozi ka mbata ziana ka mfu onya na akpale. We fuze ilu to go na moto. O gini me. If you give me that like it beba. If you Nwa okay. Ikari meba. Ona poala. Papa people chief buy. Buy, we don't know buy people. Get key moto. Nne ka ebe mee na ọ ga-eme ọkwa ihe lijula afọ n'ime ihe ahụ anyị tụpụla n'ebe ahụ ịghọtago na-enweta n'onwe anyị na-eli n'ife ihe ọzọ ofu n'ime ụmụ okorobịa ahụ n'ebe ahụ tụpụla n'ebe ahụ n'isi ebe ahụ ha gbawa mba tibe mkpu ịghọtago so chief wee sị ha jiri nwanyị ha wetilata olu ihe ọzọ nwata nwoke kpaliwa chief ọkwa isi mba niile ọ gwụchakwa ọzọ menụ ọ ihe mee chief Heu, Biko gbayarụ nekwe ekpele m na-ana biko ana m ayọ wetuo n'obe mana nke ka wutasie m n'ọba nke m ka mmadụ nọ wee kpalịa anyị onye amakwara onye Igbo ọ na-ezuzu ozuzuru chief biko gbayarụ onye abịadebe obedebe ịgba ime na-agbaka m isi kedu vọ Kotonu ka ọ sị na ọ na-eje Kotonu Kotonu nke ebe Kotonu esi Lagos ewere ọkpa eje na brọba America Kotonu eji ọkpa eje isi Lagos ịbanye Kotonu biko gbayarụ kedu afọ ya boy kedu afọ ya onye abịasịa kedu afọ ya afọ ya chọrọ ịma afọ ya bine abụrụ nchukwu na-esegbu kedu afọ da boy Chief amara m afọ ya ịma ndị na-abịa ebe eli nni erika onwere nke mma afọ ya onwere nke mma ebe ọ na-alụ onwere nke mma afọ ya chief ọ dị mma ị mara afọ ya mara nke asị mara afọ ya ahụghị ka ị na-aghọzili m bụ Chuka Atema me create casualty na ya baby. Akele no, amara kono me no dia, chief chalo no. Chief chalo, me go do winda. Chief. Mara go winda, chief chalo na go nya go no. Chief chalo go do. Chief. Kevin na akwa kana glass ai mo ebe sime. Imo ego na ele moto. Ndo biko na ego masị m. Wala aka na kwa jering aka na esu na glass moto mmadụ. Ịchọ ya sa moto maka nka mmadụ mmiti ebe. Afụ m iwe na-ewe. Ego na. Ego na. Na manya echi send one of your boys to come and collect. Chief chalo no, olugo no dia. Chief nya ba ego mu. Ya wo sisi ma ali send ngoro kwa ego mu jikodo. Adimma. Amara kwa ngene no dia chief. Chief gagodo. Hi! Hey! Ewa tako mi kunisi. Apo fuba. Omo chicha no won na ka be ni na chile bi business. This is only as now, just now. Atramas. Money Igbo only as now, only. Na chele. Ole afa, chele m na boy dey go go. Na onye o kwa na onye. It's my cash. And so Mobia your place. Okay, now there I am 30 minutes. No, 30 minutes. Because okay, tomorrow morning person na Kotonu. All defend them na Hajina Kotonu na di on. My ship na feeling them machala. Ana patakita. Na you get go cash you go make this night. I'm gonna talk about sobu. Onye nganga bụ onwe ya ọbụmụ mere ya ọbụmụ ajụbere mọda na n'oburu ụmụ n'aka oburu ya kpagharị m oburu ụmụ n'aka onye nganga bụ onwe ya ọbụmụ mere ya Chukwudi ọbụmụ mere ya ọbụmụ mere onye nganga bụ onwe ya ọbụmụ mere
ọrụ Obinna bụ ihe a kwụsị m ka anyị bute n'ihe anyị afọ hapụ onye bụ onye ara onye mmanya ọrụ mmanya ka anyị ga-anwụ na Obinna onye ụlọ ka ị na-alalụ ebe a ihe ime kịta ala ikere m ịchọ ka o jiri ụkwụ na natawa n'ụlọ gbasara gị maka onye nwanne ego nye onwe ugwu Wata mechini ọnụ ọ gịnị obi na one onye one gọrọ one gọvanọ hapụ ya oke ọ gịnị a na aṅụ mmanya bata ụmụ ya ṅụrụ mmanya amanya ṅụrụ Chukwu dị onye ọwụ idiot onye na-aṅụ mmanya na-emechu the whole family iru na-adagharị mmiri Obinna anyị na-ezuzu ebe anyị si anyị bụ na-ezuzu n'ezie emena nwanne nwoke ka mma ifunu gie ka ọ na-ebe a na-aṅụ mmanya na-akọ eli ifunu gie ka ọ na-akpali mmadụ mana ịnwụcha mmanya na-akọ eli ma onye ịtọ ma onye ịtọrọ ịbịa n'ezi ịkọrọ bish ọsọ o nwebere ego ọkwa ama akwụkwọ na-enye gị nsogbu iliteresi nke iliteresi na iliteresi ahụ nke na-enye m nsogbu ofu ụgbọ na-achị maka na half bread is better cannot see okay even na here ofu one families one confirm and one blood na relation if you carry go na ekwem Money Miss Road agụ m akwụkwọ ma echefugo na ọwụ Money Miss Road a na-azụ n'ụlọ akwụkwọ na mahadum onye a na-afọ atọ kọ nkịta ọ na-akwụ ụgwọ ọ dị nna gị akwụkwọ o nwere ebe isoro na skuul o ji kash m kash ka m ga-agbachi onye anya na womas na operation akpali mas ịkparịa m ka onye womas m ga-amachi Obinna emecha ọsọ ọmụmụ n'ime isi agwa ma ọrụ m nwere nwa m tinye ebe unu nọ na unu ga-eji mmiri synchronize mana emekwere m ana Chukwu is a good human being. Big human being. Woman being. All beings. You know, beings who carry really. Any people, a lot of the show human being. The devil is a liar. But I'm not what Chukwu na no man. You are still person at the back of my Saya tu sendiri buat dan. Apa tu sendiri ada? Nya wenci ru. Nalan ni, orang cakap ke nalan. Apa mu aku nak orang sekarang mu aku cuma terjos. Nya mu bintik oh. Oh, mu biar afia. Ni beri fajo. Nalan. Allah dia. Mana ni nak kita? Mana dia meet kuat ke? You must never meet before. I'm maybe a good check it. What has he off, man? You know, I'm coming and catch. And I fill him out. You need to go based on a favor. What is it? You go to know things you are not. So you're not feeling on Morocco. I said to get an apple. Maybe I know if I got what I go. More than I don't know, but I have a lot of black day. Papa, the money. The money is here. More, I see it. Manage your mama that money. Come what is open with my girlfriend. Think it, now. So, can you tap that money? 50,000 no na motor downstairs on na put motor downstairs na but nchori Chukwu na rio Biko we 50,000 na iwu motor ahụ MJ ko na obodo a ka MJ ko ina na mi gbole m iwola m na I this man when I let him get come come even mu even ulum but is him come wo ban tesiza isi mo won tesiza ne di even si Chukwu
This is the man who Ekpunobi. Ikuku mmụọ ị ga-adị. Ị na ha aṅụ ọbara nwunye onye ọzọ na-asọ gị. Gịnị na itinye n'aka na-aga were were? Gịnị ma ịkpọtabe nwunye gị ebe a dịka eze nwaanyị si gwa gị? Agbasigokwana mbọ otu m nwere ike ịgba mbọ. Anwago m otu o kwesịrị ka m si nwaa ka ọ bụrụ na nwaanyị a bịara ebe a dịka ndị ọzọ si eme mana ọ mịtaghị ezi mkpụrụ. Mmegide ihe niile m na-eme mmesị chachachachasịa ụdị ekpere nwaanyị a na-ekpe nwaanyị a
nwaanyị a ụdị ekpere ọ na-ekpe obi ọ na-aghasa m arụ nwe nke ọ na-abụ okpe mgbe ụfọdụ dị ka ya sị na ọbara niile dị n'ahụ akwụkwọ ma nke ka eri m nri n'ahụ bụ omekịta otime gbugbugbugbugbu otime gbugbugbugbugbu na-etira papapara otie ọbara Jizọs nwoke ọkpọkọ n'aha ahụ ebe ọzọ ịkpọ aha ahụ ebe ọzọ ndupụrụ gị ndị mmụọ niile n'ọkụ mmụọ ị na-anụ kịta ọnwụkwana ya nwa otu ịgba ziele ekwu n'obi ka isi wepụ ike na mmụọ nwunye gị tupu ịkpọrọ ya bịa ebe a nwoke m n'anya ana m enye gị uche ji echi iji kpọrọ nwaanyị ahụ ebe a ị na-anụ biko si mezina ya abalị asaa biko ihe ga-ewute mbụ na otu ahụ unu si gwa m si iti iri ihe na mmanya etigo nye karịa ugboro 15 mana ọ mịtaghị ezi mkpọ mana ihe nna yozi anyị ihe ọ bụ biko ikpere m dị n'ala agbara ya edu mmadụ ka a mara na ya enwe ike ịtụgharị mmụọ nwunye m aha ka ọ bụrụ na ọ bịaruru ebe a ọ dị ka ike ya ọ karịrị nke m biko ofu abalị ka ị nwee ọ gịnị na amaka ka eje bụ jide obi ọga imere ka ụgara were ya ịmụ ihe na-agabiga ịnọ ya eme gịnị mkpabịazi ebe mere na bịa be m ka enwe ife ihe na-agabiga na nwaanyị abụ nwaanyị maka tata ụkwụ na be nwunye m suo ekpere onye esu n'isi gị iyipụ efe this boy is a thief. $1 million. Nonsense. It never come to that. If you kill him at lawyers, you beg him for verse. On again, the same brother. Oh, your brother, how do you go? No, Biko. Chukudi. It's just not church. Okay. No need. Cool order. No, what's that cool order? You're not a cool order. Yeah, okay. Is the boy she that time money and Kawala money? Oh, that all the very late. Okay, I like him. Okay, I like him. I like him. Okay. I make you madam. Even my pardon. Can you check out our name? What are Yashi? A single Yashi.
Okay. Okay. Ejiri azum. Tempo onye eze. Power. Okay. Onye eze na were go no. Ka o si ada. Tempo onye eze. Isi a kedu guy name na akpụ. Michael Obi ka ila we. Michael Obi nwe isi a. Ị na-agbakọbọ ka Michael Obi. Agala aga so we go. There you go. 30, that's not 30. That's not 30. Bịa, kedu that boy, that anụmanụ na-asụtọsị ọnụ afọtọsị ọnụ n'abalị nya. Kedu onye ọ bụ? Afọ bụ Okey boy. Okey boy ka na-akpọ. Ọ na-eje kafe ba. Ọ na-eje obolo obodo Igbo. Kotonu, Kotonu. Ọ na-ebunata akwụ nwoke. Akwụ nwoke ka ọ na-ele. Ọ na-anọ na shopping plaza dị na junction a. N'ebe? Shopping plaza dị na junction a dị n'isi ebe a na nke dị n'ilu a. Ebe ọ na-anọ. Mbe nweta gọọmenti ọ. Gawa. Nawaza. Ilu ekene mma maka. Onye za anụ awere gị ọrụ. Mụ erifugo kwa. Mụ erifugo. No kind. Hey. Okey boy. Mmechasi oke. Kwade mmechasi this boy ife. Aparem. Chuchu. Honem. Echekwana m na iwepụgokwana ihe a n'obi gị. Kenke iburukwana buru ihe niile emekwe n'anya si ya ka tinyekwe n'obi. Echekwana m na ilofu gị. Bịa, Amaka, agwago m gị ihe ọbụla m na-eme, n'ụwa etinyezi n'ọnụ. Agbara m ife m na-eme, etu ọbụla si chọọ ime ife m, ana m eme ife m. Ị na-aghọta? Meanwhile, ka ekwudi mgbe ị na-anachi ya Port Harcourt. Ka ọ na ịma nnazi? Chuboy, ị na-achụzi m achụ? Gị ka m na-ajụ? Ị na-achụzi m achụ? Nwe ka mmadụ ga-esi nnọbazie mmadụ n'ọkpaba mmadụ arụ. Ịnọtụkwa ịnakwa. Honem, welụkwanụ nwayọ. Honem ịmakwanụ na, ịmakwanụ na m just bịakwanụ ebe a ka mụ na gị nọlie afọ. Ebukwanụ m ya n'obi nọọ njekwanụ Port Harcourt ma eburukwanụ ngwongwo m niile bịa birikwanụ ebe a. Ịghọtago? Ebe ọ bụ na ị nwere ụdị nnukwu na anwụghị gị na ụmụ gị bi n'ụlọ nke ọzọ. Ngwa na ihe ome nnọrụkwana ebe a na-enedonu gị anya. Ịghọtago? Na-edozikwanụ gị arụ ọfụma na-esili gị ezigbo nri. You know? Mụ na gị na-emekwana ụmụ ife dị iche iche. Ịma nke ị na-ekwukwana ụdị okwu a. Ife adị n'aga. Na anya jọgburu udene sigbuo nkakwụ na ịka na-akwagodo nke bụ iko. Akwarụsi ebe a. Nema ka ngwa gị anụgo nwaanyị mụta ụmụaka. Ife nkwuru anyị na-ayị bụ just nwa obele oyi ka anyị na-ayị. Onye ji onwe ihe ịchọ ego support enye gị. Mana ọ bụla ịbịa kedu ka o si dị ike ga-anụkọta bata na ebu n'ebe a bile. Nke a na-eme nke a dịrọ possible ime ihe eme ka ị nara. Ọ chọrọ m anything ga-enụkọta mebielu m ezinụlọ ntala afọ wee dozie. Mba, achọrọ m ya achọ atọ. Chuka, ime ihe ị na-akọ. Ihe niile ị na-akọ bụbụ ya. Ọ bụla niile na-ekwu. Amaka mụ abụbụ. Bụbụ ya ka ị na-akọ. Amaka mụ abụbụ ya. Ya, ka m gwa gị. Iche na ihe niile ị na-eme. Ihe ị kwesịkwa na ị na-ekwukwanụ bụ ka ị ga-esi jefu ndị be anyị. Ọ bụla niile na-ekwu. Ịkpọ ife nwa ebe a, nwunye gị, ọmalịcha nwunye gị. Kedu ebe nwunye gị anwa nọ oge mụ na gị na-ata ụfụ? Kedu nọ? Oge inwe ha ọshịshị. Tenko bụ inwe ha. Ị nọrọ ebe a, ịtụkwula anyị ebe a ị na-akpọ ife nwa nwunye gị. Ikwo ya ọlịcha m elu, ya ọlịcha m ala. Eri afọ 7. Ichena ihe ụmụazị. Emegide ihe a, njebe London. Iwe nwa ọnụ ga. Ịkọrọ m ife nwa. Point of order. Na-akọkwa n'ihe na ka m gwa gị point of order. Ghọta? Ị rapụrụ m soro nwoke gbaraga London mgbe iche na nke m ekpe m ekwe. Ị mara na mba bad boy.
ị nọzi na London ị na-amịgharị na-amịgharị igeze ntị ịnụ na Chuka egbugo ozu na maala ndịgo igwe wanata ka ịpịnye na eme anya ka nchie gị ezigbo warning mpụ nka na-apụ nachite azụ ebe a fụghị ebe a mara ọweji na Chuka akụkọ n'akụkọ ahụ akụkọ n'akụkọ ahụ ọ bụrụ na anyị na-ekwu ebe a ka m ga-anọ tupu ijecha nata iyi ijechasị ihe niile ị na-eje ihe afụma ebe a kedu ihe a na-akọ ọ na-akọ ife enwe ọ na-afịa ebe niile kedu ebe ụlọ oge anyị na-ata ụfụ chelọ ihe ụmụazị ka mụ na gị na-eje nonsens na ihe a bụzikwa egwu ụmụazị nna ụgbọ egwuregwu mkpa na nwoke a bụzi m n'anya ọlụ ọbụzikwa na ya agbapụ ya ọsọ etu ọbụla ya agbapụ ya ọsọ Owo tako ya nọta aba agbasi ego amazi chichichi na de nkasi na lele ọdịbe eze n'ebu ihe abụọ na mmamala bebe elu eduru na akpọ ọba ọdịbe eze ọ bụ ịdị ihe nna anyị ana m abịa anyị ọma bịa na ugo chara acha bịa nwaanyị ọma bịa na mpịtị ikwere ka anyị tere ụbọchị ndekwa ndị ọcha ya esi ndị mmadụ ọ bụkwa ndị abịakwa ọzọ ndị secret of court a hello ogene ogene ka na-eme ihe ọwụrụ nyawa ka na-eme ogene oge na-eme ka mkpọ ma wife kịta ka ọ ga gburu ihe ogene dị ee ma nna ọfọrọ awụ ole hapụrụ m aka biko nụ hapụrụ m aka aha anya na-agba ọsọ ya na-eji ije ma gwara gị akpọrọ abụ ndụrọn na biko ọbụla na ala mmadụ ọmụ ya wụdo ogene what is all this every minute akpọ na phone chetakwa cheta gị onwe ihe mere okere ihe ọrụ ọrụ dị onye kwakwakwakwa nwa m ọ nwere ya gbara dị nwunye m abịa kịta ogene dị hapụrụ m aka ahụ nwa m na-eme na-ejisugharịsị a na-abakọ ọtọ ọbụrụ isi etu ndị isi ndị kọtụ ọbụrụ m nwa ga eji ekwere m ọnya maka ama na arụsị ọbụla na-eriri ogiri arụsị ọbụla riri ebunu rie mkpi ka na-achọ ihe kwụrụ yọrịyọrị isi onye nwụrụ ka ọ na-achọ hey si ebe ahụ Chineke hey arụ eme hey ewo Ogene nna anyị kedu ife ọgbam okwu kedu otu nna anyị gbam okwu Chineke nna ka mkpọ dọkịta kedu ekwentị m ebe ọ dị kedu ekwentị m ebe ọ dị ka karịrị dọkịta ọ karịrị dọkịta ka mmere gị ekpere du ka mmere gị ekpere na ibido Chineke bịa dọkịta ọ bụ n'aha Jizọs onye hey Chineke ujufe di magachi biko amaka ọ nọkwa maka onne odi adọkwa na shinko ami baby makazi na n'uju hapụgodo ihe ahụ biko hapụgodo ihe dị na moto o nsogbu dị kenke na-eme Simon ogene laso ime njem ihe asị gị lụ
Onuku. Ọchịchọ na-egbu mmadụ o. Ọchịchọ bụ ajị fenu. Chai. Ọchịchọ na-eri isi mmadụ o. Ọchịchọ bụ ajị fe. Nwanne m n'ezi anya na onye mere ike ya na. Ụwa bụ onye mere ike ya na. Sokekwana ihe bụ nsogbu ya. Ujunwa o. Ujunwa. Agwa nọ n'akịrịka. Ka ihe ime n'ụwa. Ị makwa na mgbakọ na nzukọ m niile onwezi nke na-agalụ m. Obi adịghị m mma chaa. Kekwanụ nzukọ nke ọgwanụ m. Uju, kedu ihe na-eme dị gị? Ọzọ gị na-ajụ m ụdị ajụjụ a. Ị mara ihe ndị wee si Port wee bịa Abuja. Ka ihe na-eme gị? Baby, ọ maka Chika. Ka ya kwana ihe ọ na-ekwu maka ya nụ. Ị makwa na Chika achọghị ịnụ na ntị na m bukọrọ ibu m from Port Harcourt bịa bido ebe a. Ọ chọghị ịnụ ya chaa. Ma ya fọdụzi ịnụ m anụ. Na achọrọ m Chika. Achọrọ dị m ịma ihe ọ ga-eli dị isi mmadụ achọrọ dị m ịma. Achọkwa m ịma ma ọnụgo nwaanyị ma ọnụ bụ nwaanyị. Ịghọtago? Ihe nchọdebe ka Chika kwegodi m ka m bụrụ ihe mbili n'ụlọ. Mbilizi ya ebiri ebe a. Ịma ihe ọzọ a na-ekwu okwu ya ndị ime. Ndizi ime. Onwezi ihe ga-eme ka ọ yala ịnụ. Ịghọtago? But ịma the problem. Gwazienụ m amazi m ka m ga-esi wee birigodo ebiri. Amagodi m. Ka ihe ga-eme? Hai, Amaka. Onye na ka ị na-akpọ nsogbu? Wait, onye na ka ị na-akpọ problem? Relax na. Cool down. Ebe nwe onye dịka m, negodinu. Ebe nwe pikin dịka m. Ị ka na-ekwu okwu. Ọ na-amakwa m obi ọkakwa gị o. Obi ọka gị Amaka. Ọ na obi ka amakwa m ga-ekwe wee so. Uju afọ m na-enwe ihe na-eme gị. Ana m agwa gị na mmiri na-erizi ọkpa ma ị na-akọ ya eri. Ka ihe na-eme gị? Na ebe ọbụla esisi jebe eje ihe ọbụla a ga-eme anọ m dee. Isi m ka ebute igodo isi mmadụ kịta busa ebe a. Anọ m dee. Amaka ebe a na-aga. Emu. Anyị jebe. Ọwọ mmiri erikuo. Hai, biko. Nwa ị nwere nsogbu. Ife niile ga-adịsị mma. Ife ọ bụla ị chọtara ebe a, o mego na-eme. Ị chọrọ ka eme nwa ka ọ fụ gị n'anya karịsịa ife niile dị n'ụwa. Eze nwanyị, ọ ife me na-eme. Acha m ka nwata nwoke a fụ m n'anya karịa nwunye. Ọ dịkwa m. Mana ofe ife ka m ga-achọ ka m kọrọ gị. Na ihe a nchele inye gị, ọ na o mechakwa ote aka ọ ga-enyenwekwa gị nsogbu. Ịkwakwa n'obi. Eze nwanyị, ọ ka m obi. Ihe nchọdebe bụ ka Chika fụ m n'anya. Ọ ya njọ, ọ ka m obi. Yeah. Ifugo ha iru enu ụlọ ma mbọ sie ihe nri ma ọ fụchasị n'anya iteme chekwa nwobe echichekwa aja ịkaba ahụ fụ na olili nri a welichezie ya fefe gị Daalụ eze nwanyị. Biko, eze nwanyị. Ihe ọ ga-awụ ọkpụkpa. Ịma nọ maka ihe na ka anyị ji wee bịa ebe a. Chika ọ ga-anụba ya. Eze nwanyị. Jee mee fensi gị mee. Daalụ eze nwanyị.
Nna ya bụ n'obi ka ndị ebe o si eme ga-eme ka ịma n'ebe anyị esi bido n'ụwa akwaba anụ. Hey! Papa m. Ekpuru obi. Agwa gị na ọrịa niile nwere ọgwụ. Ọ bụrụgodị ace. Kọwala anyị ebe o si eme gị. Ka anyị bụrụ gị jebe ụlọ ọgwụ. Ọkwanụ nwanne nwoke na-ekwu ihe a. Kọwala anyị ọkwanụ nwanne nwoke nna na-ekwu. Biko nụ. Nna anyị kpụrụ na n'ife ọ na-ekwu. Nna anyị. Ị na n'ife ọ na-ekwu. Chineke m. Nna na-ekwu n'ụgarị ya ntị n'onu. Rapụ ụlọọgwụ asịkwa ụlọọgwụ asịghị. Rapụ ụlọọgwụ ka akarịghị ụlọọgwụ. Nna anyị kpụ n'obi kekwa n'ife ikwu ka ife na-ekwu ife a. Ọ bụ eziokwu na ọya niile nwere ọgwụ ma ọ bụlagodi esi na o nwere ọgwụ nke akarịrị esi. Mana ihe m na-ekwu bụ obi dị ife ọbụla m mere gị gbaghalụ m. Nna anyị kekisi ekwuzi otu akwazi. Kekisi ekwuzi otu nna anyị. Achọrọ m igbu. Ewu onye? Nna anyị kpụ n'obi gbuo mụa. Aka esi je. Nna anyị kebe mmezi gị. Ndị otu anyị ndị secret court. Fast ka m weta ka m were kwụrụ ọgwụ ego. Jizọs! Aka esi je. Obi dị ọkwa Jizọs nke kpọrọ akpọ debere n'ọnọdụ a ka cheregodo maka Jizọs a. Mgbe anyị kwụsịrị ịbịa Jizọs ba. Nna gwe na-anụ. Chineke nna m nna ya ekpu n'obi. Mbọ niile m gbara ka m gbuo gị. Ekpere niile ị na-ekpe wee bụrụ backfired. Tinyechara gị ihe na mmanya. Akwụkwọ aka nsi bara m ọnụ. Biko gbaghalụ. Ọkwa Okey ma ọdebe ya na Atakat Agbua ya na ọkpaka na-agba n'udu mmiri. Ọkwa mmadụ one na ndị nke ọzọ ọkwa ha akwanyere m wee sị m weta gị. Ọ bụ na biko ọ bụ na ekpere ya wọk rapụzi oge m gafere ikpebe ekpere ma ikpebe nke anyị na-ekpe kịta ọkwa ịkwanye n'ọkụ mmụọ ka ị na-ekpekwu nke maka ekpere ekpere onye nwụrụ anwụ lara n'iyi. Ekpezina jidegodi Jizọs gaa na ama na Jizọs adị otu a. Nna ya kpụ na agbalụgokwanụ gị. Agbalụgo gị ma ga-anwụ na biko anwụ na anụ biko nna anyị emena m ka bụrụ nwa anyị ajadu. Emeka m ebido. Ndụ gị nna anyị. Ndụ gị ya dum ekwu n'obi emena m ihe a biko nuo. Just me to know what I can be. Also see him with the baby.
bịa ị ka nọ ebe a agbakwucha m ihe niile m kwuo ị ka nọ ebe a kedu ihe ị ka nọ ebe eme kedu ihe ị ka nọ ebe eme ị nabe onye na-anwa m ị na-atụ anyị m na nke a ka a ga-emecha ihe efu ya ọkwa ife ihe ga-afụ na nke a ị na-emezi nnọọ ka ọ na-efuzi m n'anya chacha emezina n'ụdị omume alụ biko so mmadụ bata nnọọ na akịta jụọ gị ihe na-eselụ mụ na gị kedu ihe ị ga-agwa ya mba gwagodi m ka ihe ị ga-agwa ya bebi ọgwụ na-awanye m anya n'anya na-ekwu okwu ị na-ekwu nkwu onye ga-eme ịbara mba ị na-aba mba na my house gbaalụ biko ozugbo biko n'ime nke m switi m wetuo n'obi m kemgbe ị na-ana echi nnabanụ echi nke a echi tata na echi ọhụ ofu ihe nsogbu azụ olu echi nawa ulugodo down chelugodo ọ na-adịka gị ọsịsọ onye bịagodo nwere echi gosi bịa arụrụ ndị ahụ ya na-aṅụ aṅụ in fact bịagodu ana m ebu ọnụ onye hapụgodo ihe ị na-eme kunigodu biko kunigodu okwu ime na afụfụ niile ntachasịzikwa taa ife ime ebe njeta taa ka m wee sie elu gị ọmalịcha nne ife ahụ ị na-ala ike ị ga na-emekwanụ gị ọ na-atụkwanụ gị ụtọ n'obi bịagodu n'ofe ọmalịcha ofe sogodo m ị na-enweke iwe iwe ga-aseb iwe ga-aseb ịma nchenji pụta maka kemgbe anyị na-ekwu okwu ebe a anyị nọ ebe a anọ m ebe a ị nọrọ ebe a kedu onye na-akpọ ogbugbu ya mụa onwe ihe ga-eme nwoke ụgbalị ya mgbe obi wetu n'obi na-emezikwana n'ụdị omume a biko nunu emezikwana n'ụdị omume a biko ndị ahụ ka ilie nne ya nkwachara aka sie n'oge laikekwa m ihe ị na-eme biko nọkwa ya ogonu gị biko do n'ụgbọala biko iwe gị dajụọ nna m ọ dị ọkụ jebe niile ekwu ka jegere ka ịkwa aka gị nwa gara ya etinye ebe a kedu imeri asị gị bụrụ ụzọ weta extra n'ọla ụmụ ncheta kịta ụmụ ncheta wefu mgbe akwa ya fada ama m ihe niile mme tacha afụ niile nta common respect ịma na ọda dị mma mmadụ wapụta omenye mmadụ ibe respect I don't like it I don't like ya Amaka chigodi nanya. Ima nanya la ikuda. Dia tamu. Ini memang Emang gak bisa.
Thank you. Ị na-enye m moral support ka m wee na-eri. Ọ dị egwu. Na ụwa nwere isi o. Isi ihe mere. Nkwa ga na ala azụ ọfịs. Just gbabiri nwa taa. Nwa anwụ. Tibiri nwa. Hey. Lata ofen. Oni liwe gudeli. Just lata nwa bala. Eli jukum. Afi jukum if ihe niile nkwachara na kitchen ebe ahụ oge na-esi nri. Na ndị nricha nne gị. Oni liwe na nsogbu adịghị ha. Nricha nne gị. Nke ọzọ. Bakike! Hey! Bakike! Ewezi n'iwe biko ọkwa just obi mgbawa. Ewezi n'iwe ozugbo. Bubu ya ikpọ ma. Ọ ga-go n'iwe. Chukwude binye. Anyị emechikwa binye. Chukwu. Onye ji nkwụ. Onye? Eche m ị na-lara ụlọ. N'ebe onye nwanyị. Maragachi. Hey. Ọkọ nwa na-ekpọte n'ụra ahụ. Hey. Abe nnọdụ eteka. Iji ọkpa jebe ebe ahụ nọ kịta, ọ dị gị iji azụ si Meduguri jeme ụmụahịa. Ebe ihe na-afụsị bụ nna aba anyị nwụrụ 1921 ya na ụmụnne ebe a na-asị m nnọọ Ochukwu dị nnọọ otu na-eche m hei ka anyị gboro ọkụ eberu imechara beru na-adịzi surprise and wonder kezi gị nke bụzi nnọọ ebe m amaka m na-asị nnọọ a na-asịka na nnọọ ka enyi ya eri nnọọ Ị na-alọ nlọ. ọkwụna nlọ Ị na-alọ nlọ. Mana itetego kịta. Ya na-aba na Chiege. Ka m kpụchara mmanya wee tetete Mba bịa na Chiege. mkpụchara etete ofụma Mba. anya na dị sọ mma ka mkpụcha flat the cash bịanụ dana Adụmanụ. Bịa na wa achọrọ m ị na ukwu na-elozi m ilo. Ịkwasị isi m na nkwụ ọtọ na-asa ahụ ndị mmadụ ebe a. Ike agwụgwọ m. Ị na-ewekwu n'iwu ihe ama mma Biko Okoye. ị na-ana amụ onwe ọfine girl flat the cash onye ọma m ịbụkwana my love Onye? bịa ka m na nọ ka ịkpa my love ka ezigbo girlfriend bịa nọdụ m n'oche Nwa bụ ọgba karị ọjị. ị ma nọdụ m n'oche ok mana kacha o nwere eme aka like ịgwa Ka ebe dị efuru Chukwu dị efuru n'anya too much maka love ka ị nwere ike nwụrụ etu a Jizọs siri nwụrụ ụwa Chukwu dị bụrụ ụwa eburu Jizọs ị nwụrụ Chukwu amụ m onye bụ efuga m n'anya love ma love mana ka anyị ghara iji ebe a ụmụ ihe dị mkpa anyị chọrọ ịgwa efuru onye a bụ Chukwu dị a ị na-afụ ebe a enwezi mbe onwezi ebe mbi isi ma enwezi ebe ọ na-aba abụ m ihe ndị oyibo na-akpọ homeless wanderer so ana m asị ka m gwara ọ bụ na ihe ekwe ka m nlarụ ebe a n'abalị echi ka nchọzi ụzọ m naba hapụgodi nga m etu a o ya atọ m ezigbo ụtọ ịfụ ya mme etu a ụtọ etu a na ụtọ bụ nwanne mana o nwere ebe isi abịa ebe a yes ị nwere n'ụlọ enwere ebe isi abịa ebe a na ebe na-alarụ bunu ebe nsi abịa ebe zova dịba mụ na nwanne nwoke bi n'abalị ụnyaahụ ndị ori bịa buti egbe na daga ndị orikwa ha gbapụta daga ka ha sụọ nwanne m maka ya asụ m maka onye oyi butere egbe gbaa m egbe ewesie na mgbe ikeri na-agbazi n'ime egbe gbaa m egbe mgbụkọ na n'iyi ịma mụọra nwụ gara onwe gbasara
ezuo zuo ihe niile anyị nwe nwanne m wee sị na ofu nne m ọ ka na-ewute m mana achọrọ m ka o wute m wee sị na m pụta ndị ori bịa zuo ori na mapụ Obinna enyi ya nwoke Obinna dike Obinna bụ dike yọkọta Okey boy a na-abụ eche ma na-eche m nke m ofu ụbọchị ga mụrụ yọkọta ọsị mpụ mwepụ na gari bịa ebe ihe niile fụ na ebe na kemgbe mberebe ọ bụrụ na atọ m ụtọ n'ọnụ ka a nwee echefu ezigbo iwe dị n'obi maka ụdị iwe a wee ndị bụ na ọ bụ na ụdị iwe a wee mma madọrọ nọ na mọshụarị mana asị ka hapụ iwu ya na jọbụ hapụ ka a na-ahụ ebe a echi ifugonu ka ebe a sịrị dị ọ maka na mbụ ebe alaka m ebe a ebe a dị n'ilo uru aka mma na ama alaka ebe zoro ezo anwụ na-ata ebe a mụ na anwụnta dị na mma hapụ anwụnta a na-anụ okwu ibe ya nanụ bụ ihe eso Sam jewe na bi onye bụ Sam nke na-akpa akịlị ma ọcha saa nke tere jerikọ ya mgbe ọ bụrụ jerikọ ọdadanụ mana ịnwụbụ nkwụ ịda afụzi ụzọ dada ka ọ bụ n'isi ọ bụrụkwa na ọkwa dada ka ibu ibe ahụ dada nke ya ka na-etolite flag the cash mụ na ga awela be ị ga-agwakwana nwa be gị nke nwaanyị ka mụ na ya were abalake na ọmụrụ ụmụ nwaanyị akpụ ambalake nsogbu adịrọ mụrụ nwaanyị aka mma ga-esa nwa ndị jerikọ bịanụ ọkwa na-akwụ ụgwọ ọnwa onwere ihe na ọyire ifu condition ọnọdụ ọnọ na-eme achọrọ nke inyere ya aka ka o soro ilu obe kwa nye na ya larụ abalị asọsọ abalị mba o just na emeli ya nke a n'abalị a echizo na ọ chọrọ ụzọ n'abalị pụta ibe mmiri o ngwa na emefe paakị sikwa ọchị paakị everything n'ọkụkwa ọ Sunday Sam mụọ na ọmada nga zirigozi Timaya ka anyị na bụ n'isi wu Timaya ka anyị na ebe ọ mbọ mmadụ ma ọra sikimọ na ebe ọ Timaya mụ ga na-agbata ụmụazị nekwa anya ihe anakwobe ma mana iruo enwughị onwe gị anwe inwe anwa nye m nsogbu ụla ka mmeji masị nkwa na-egbu n'anya ka anyị na lee ndị gị na-ete glat n'isi ihe amata nke ọrịa 40 naira mata nke ọrịa 40 naira gị tere n'isi wee na-arụ ọrụ ihe amata nke ọrịa ihe a privilege mụ na ya ahụ privilege na ụnụ na-aga ọzọ ụdọ ọbụla na Abuja inwe anwa nye m nsogbu bifo agbọ mvi ibu n'isi ihe eje na FCT ministry enye nye 4,000 iwe Lama village ị na-arụ ọrụ onye na-arụ babụ onye dịka ta na-egbu mmadụ oke ọchịchọ bụ ajị fenụ oke ọchịchọ na